Igbo mụrụ nze m ọzọ na-ekwu sị na ọ bụrụ na ije họwa avịa ekwe ụmụnna aha ọnụ asị gịnị na ọ bụrụ na ije họwa ekwe ụmụnna ahaba nganga. Igbo mụrụ nze m ọzọ ekene m unu biko ọ bụrụ na ịbụ ezigbote nwa afọ Igbo isi kụrụ ọnụ na ị nọgo n'ihe gbasatara anụmanụ di na nwunye for many years, ọ ga-amasị m ka inye m obunobi gị n'ozi edemede ma kaba arụ tụsa ihe ozi a. Ajụjụ nke mbụ m chọrọ ka m jụọ m ọra Igbo, kedu ihe nwere ike ịkpalite nwoke dị mbụ ụlọ jụ ụmụ okunie aka ya tiwe nwunye ya ive? Asị gịnị, kedu ihe nwere ike ịkpalite nwoke owe nwunye were mere a punching bag? Ọ bụ na ọkpa isi jụrụ amaghị akpụ ka ọ na-agụba jụrụ adịghị nkọ. O nwere ozi bịakwutere na my desk this morning gbasatara okwu di na nwunye nya ka anyị wee wepụta ya bụ okwu a n'efere mba ụwa. Ajụkwa nke nwaanyị si ya kedu ihe merenụ, maka na ọtụtụ ụmụ nwaanyị nwere ọnụ, nwoke eji ha nọkete kunie aka tiwe nwunye ya ive. O nwere ihe kpatara ede ji wee bee nwee. N'aka nke ịbụa, a ga n'iru wee jụọ ya si ya isokwa n'otu ụmụ inyom ọ na, ya bụ otu inyom ọ na. Ọ ga n'iru gwa nsị na ya nwee soro n'otu inyom ọ na. Nsị a na di gị esokwa n'ụmụnna. Ọ sị na di ya esogho n'ụmụnna. Nsị oge di gị bịa nụ gị be nna gị nwa onwekwara onye akaebe. Ọ sị na onweghị onye akaebe. Ya bụ okwu a wee lie m ọnụ. Amarọ m ihe m ga-asa ndị dị otu a. Ọnya ka m na-ekwu ya oftentimes na ọ bụ na ịbụ nwata nwoke kaba arụ soro n'otu ụmụnna. A gwara m gị sị gị na ụmụnna bụ one of the strongest kindred enwere in community. Ihe ọbụla ụmụnna kwuere daa ya ọkụ ọ dịghị ka ọ ga-adị. Ofu onye anaghị anụ nwaanyị. Maka na o kwere nghọta na ndị dị otu a bụ ndị na-eje ụka nchegharị, ya bụ ndị furu Chukwu na mmadụ. Ha forget ya na anaghị ahapụ isi aka were abụ ụrịọ. Ụmụnna siri ike. Kaba arụ na ọ bụ na ịbụ onye na-anụrụ m okwu a, ọ bụ na ị soro n'ụmụnna maọbụ na afa gị ababere n'akwụkwọ ụmụnna, kaba arụ return a, maka na akụ fecha ọ ga-adarịrị awọ. O nweghị ihe ka ụmụnna. N'aka nke ịbụọ, ọ bụ na ịbụ nwata nwaanyị na ikekwe ọ bụ na di gị eso n'ụmụnna because of the religious mindset, biko kaba arụ jụọ di gị onye bụ ụmụ nwanne ya, ijekwa ụmụ nwanne ya ma na ha eso n'ụmụnna. Ọ bụ na ha so n'ụmụnna, kaba arụ ka idekpunaga afa gị n'otu inyom ndị. N'aka nke ịbụa, ọ bụrụ na ịbụ nwata nwaanyị nụbeghị dibe nna gị nwa, kaba arụ make sure na iso n'otu ụmụada. Soro n'ụmụada obodo gị nwa, n'ụmụada village gị nwa, n'ụmụada ụmụnna gị nwa. O nwere the reason nchi ekwu ihe. Ndị be anyị sị na ọ bụrụ na edebe agadi nwaanyị anya n'ọnụ, ọ dịrọ ka eji wee nwa ara. Ihe nji agwa gị ihe agwa bụ na ọ ga-abụ ọ bụrụ na ị gaa ije dị ka ọkpa sie gị ike na be di gị. Ndị Igbo nwere procedure ha ji were eme ihe gbasatara ihe nwaanyị. Ọ bụrụ na ụmụnna gị eso je nụta nwaanyị, isoro n'otu inyom ọ na, isoro n'ụmụada. Ọ dịkwa ka ebu anụ inu, ọ dịkwa ka ebu ụsụ, isoro n'anụ inu, isoro n'anụ ana. Okwu ka m kwuru, okwu di na nwunye siri ike. Ebido ọ na-atọ, mana o nwere oge ji eruenụ. Ebido ha na-amụtawa nwa, ma na da love elimit ego. Love ga-agazi n'ebe ụmụaka nọ. Ntị adịkwa. Ndị be anyị si atụara ọmara ọmarụ, atụkwara ofeke. Site tụpụrụ nkịta ọkpụkpụ ma hapụrụ na n'ọgụ ndị mmụọ. Aka mbụ nwanne unu nwoke bụ Maazị UC. Biko dere m eziri n'obi gị n'ozi edemede ihe i chere a ga-eji were gwaziri ụmụ nwanne anyị ndị a onu. Igbo bụ Igbo, asị m ka emesịa.